karịa ewetago ihe ọsọ ha mewe kama na ngara ekwu na-ekwu ọ na ha emegharịsịrị ndị ekwu na-ekwu ọrụ ya ma na-azụ ama na-ekwu na okwu na-ejiwe egwu elu ọnwa ekwa ọ bụ ndị ma gburu demokrasi ka ya nwere mụ ikwu ndị ikwute nga mụ nwere ekwute nga ọgọ ka mma na ịtụrụ m nga ka nga zuo ọnwa ịnọ n'ụwa ọnwa dị nnọrọ iri eme tụọ m nga mpa ahụ ọnwa ala onye kwuru n'ọla na-atụ m nga tụọ m nga ụbọchị na sa adala ka anyị na-agwa ihe ha na-eme ịghọtago ha na-emeta maka onye chọrọ ikwu sere ofe nwata ose People that tell me you want ego. You want like 1 million naira. You want to Madaka. ọ bụrụ ore ma m ịgbalịkwara ịgbalịkwara maka mmiri ịgbafuru ka mma aṅụ ịgbalịkwara degoduru mba ahụ chere ka ekwute okwu ịgbalịrị achịgbalị ya agbalịghị mana ịma ndị ala ha agbalị gwa ha okwu ọ makara ha nọ ule elu emebi ikwu okwu akachie ihe enyewu gwa ha okwu ha enyekwa m ihe ndị kpara ihe mere iji ndị kpara ihe mere onye nnukwu abụ nyere m aka m kpata ego aṅa mana ọrụ ya ka iji ya nyere mmadụ and onwe enye ọbụla nsọrọ maala ezetụrụ ara eme enwekwara ụbọchị eji iso nkọ ihe enwe ndidi ụbọchị m nwetara nke m emere wee garị oche nwe nwere ndidi ọ nwere ndị ụkwụ ụzọ tụọ oyi oche nwekwa yọrọ wo mgbe fon m ndị ahụrụ na asị ya yọkwara ngụ ọ nwere ndị mmadụ ha ndụ oke m na-ekekwa mgbe oge rute ihe tọlụ na-eru ruo ire enwe mma enwe mana mgbe egbughị onwe na ndidi ọ bụ egwuregwu ka anyị na-eme say what you want to say